Oke ite gbawara edo mma. Oke ite gbawara edo mma. Ya lụọ udulu. Ala eje. Bịa. O nwere ka ọ si dị n'ogorobịa ebe o nwere ka ọ si adị nwokorobịa Ogele. Onu mere ogele. Agaba na mara ga-eji wee ji. Ọnụ. Ogele. Ọnụ. Eji wee ji ọnụ. Eji wee ji. Aka ata nnukwu mmụọ.
Voilà, lui, follow ça. Comment on ça? Why?
Oh,